Ememe ọdịnala na njirimara Awka bụ nke pụtara ihe ụnyaahụ dịka a na-emerube ihe dị iche iche eji wee mara oge emume egwu Imoka nke afọ 2025 ma ihe eji wee malite ya bụ ije Umuokpu nke ndị Awka na-enupụta n'igwe tiri mmọnwụ gbara egwu makwazi nye ihe ngosipụta ndị ọzọ wee gazie ndị Umuokpu ozi. Kenechukwu dị so wee gaa njem ahụ. Okwu ya maka mmemme Imoka, onye bụ eze Imoka bụ Maazị Nwamma Nnake kọwara na mmemme Imoka bụ nnukwu omenala ndị Awka gbagoro ochie, bụkwara oge ha ji eje obodo Umuokpu ịgwa ụmụnne ha na oge olili Imoka elugo. O kwukwara na obodo Umuokpu bụ ndị nyere aka wee chekwa Awka na oge mgbe gboo, bụkwara ndị eburu nso nyegara ụmụnne ha n'Awka ma kwụsịkwa ike na mmemme ahụ bụ nke ga-adị ma na-aga n'iru. Onye bụ onye isi oche nke nhazi maka mmemme ahụ bụ Chief Anayo Obiakọ kwuru na mmemme ahụ bụ nke a na-eme na ọnwa nke izizi na ahọ ma agụba ọnwa dịka ndị Awka si agụ ya, bụkwara nke emechaa ya ndị mmadụ ga-aba bidozie kọba ugbo mgbe gboo ma mekwa ka amata na mmemme Imoka bụ nke na-aga ka o si kwesị. Onye bụ onye isi oche nke Ezinanọ Youth bụ Chief Nwokoye Nwosu kwusiri ike na okpu nke Umuokpu bụ nnukwu onye siri ike, bụkwara onye nyere aka wee chekwaba obodo Awka site na ebe ndụ na-abịa atọ mmadụ yanakwa na-akpa ike dị iche iche nọ. N'ọdụ oke mkpa dịka omenala si dị ịbịa gwa ha na mmemme Imoka elugo, nke ime nwanne yanakwa udo bụ ihe ga-adịgide ma na-agakwa n'iru. Just for fun, for happiness. Onye ọbụla mostly iwe a na-ekwu na a na-akpaghara a na-anọgụ most ndị na-eme ya gbakọ ndị banyị gbakọ ndị Awka anụ ọgụ ebe 10 na you take out of the 10 people in the rock, even like 9 have one Awka. So mostly in the Awka na me oge eje nwa anwụrị nwere for violence or for peace. Site na Awka, aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.